Igbo bụ Igbo, chi anaghị efocha hapụ ụtụtụ, maka na ọ na-abụ ọnụ hụ ntị obutu oche, chi ju n'ahụ afọ ọ bụrụ nkwọ. Nnukwu ụbọchị dịka ụbọchị tata, abalị nke 12 n'ọnwa nke 6, Chukwuebuka Eze, onye isi ụlọ ọrụ Executive Properties, bụ ndị eji ire ala zuru ezu na-abụghị ala nụ n'okwu ma ọ bụ ala adịgboroja were mara, na-eme nchọta ọmụmụ ya. Ichoku nọ n'ụlọ mana ugbelie na-azụ n'ahịa. Chichuru ugo ọzọ ndị be anyị agaghị ekwe ka ugo ya chuo echuo. Eze Chukwuebuka Executive Properties, ihe ị ga-eri ga-abịa, kama ihe ga-eri isi gị ya bụrụ okpu ikpu n'isi, aga ahịa azụta ọzọ, maka na onye ji ụmụnna ya were mere nkụ, onye ụgụrụ agaghị atụgbu ya. Eke, Orie, Afọ na Nkwọ ga-abụ ụbọchị ọma nyere gị Executive Properties, maka na ọ bụ nwatakịrị na-eti aka ewejere okenye ka ọ na-azọtara nkume. O nweghị ihe echiche na izuzu ndị iro ga-eme na ndụ gị, maka na ụdara chara acha na-awara onwe ya ụzọ. Igbo asị na ọ bụkwa anụ nwa dịbụ ịgba ngada egbu ọkụkọ bụ isiokwu, kama ọ bụ ịnụ ihe ụmụ ndị mmụọ na-ekwu. Aṅụrị ụbọchị ncheta ọmụmụ gị, Chukwuebuka Eze Executive Properties. Ị ga-adịrị anyị ka echi, maka na echi ada agwụ agwụ. Igbo bụ Igbo, ekene.